Chigoziri mụ. Brachidi, you're welcome. Nwa ọma, nwa ọma bịara ụwa nnọọ. Nwa Brother Chidi. Welcome. Ooh. Nwa ọma nnọọ o. You've come at the right time. A time such as this. Chukwu gọzibe gị. O nwa m. You are making progress, you are moving forward, you are advancing, and the gates of hell shall never prevail against you. You are growing in the wisdom and in the knowledge of God. Ị ga-abụ nwa Pastor Chris na-anụsi okwu Chukwu ike, na-emekwa ya eme. Eh? You make all of us proud, your parents and us, maka isokwa bụrụ nwa anyị. Maka na nwa bụ nwa ọra. Nwa ọma, Chukwu gọzibe gị. O Chukwu agọzigo gị.